ihe rara ya ahụ na mgbutu na ghọta ya bụrụ na ị bụ nwoke ịkpa ya ego a ga-adị na-akpọ gị nwoke a bịa nwoke a ndị agha iji bịa kene na-aghọta mana ịkpara ego ịza honorable ịkpara ego ịza daadị ịkpara ego ịza obi m amami na ghọta ejụọla ihe mere Clara nwoke ọcha emekata n'ụwa akpọọ m ahụ rụrụ na-awụghị uche morning uche afternoon uche evening uche ọwụ ihe na-atọ ọchị. Aga m put a stop to it. Okay. I'm working on it. Thank God. Thank God. I am working on it and I'm going to stop it. Thank God. Yeah, it's an insult to me. Thank God. And to my pedigree. Of course. Agwara m gị eziokwu ngwa gị na ọ naghị ewute m ọwa asị. Chai. Lenu Chief Ezumezu that came up which day. Just how many days? Ịkpọwala ya chief. Chief Ezumezu that came up Ịkpọwala which ya day? chief. Mam 100K. Ọtụtụ ndị na-amaghị na aha nwoke a wokoro afọ. Ịkpọwala ya chief. Ọ dawala chief n'elu dawa n'ala. Maka na ịhụ n'ego. 100K m ji. Clara ịhụrụ ego iji achị m ọchị n'ụwa aga m emecha kpata ya. No problem. I go soon make am o. No problem. I go soon hammer. No problem. Gịnị ka a na-akọ ihe a? Morning na uche, afternoon na uche, evening na uche, emere gị ihe eme. Uche kparịa agwa. Kparịa agwa na ụdị ole? Kedu ụdị ihe ọnwụ nwoke na-eme nwoke kwesịrị ime mụnwa bụ uche na-anaghị eme? Ọ ka nkụ. Make I start the name them, list them. Uche. Elaborate them. Wait. Enumerate them. Hold on. Ka m vọpụtachi m. Nonsense and ingredients. Gosiwa ka m hụ. Efe ọwa gbere kọpụ n'aka hụrụ m ya hụ. Atrai hụ. Koi issue ọwa hụrụ m ya hụ. Didn't I try? Efere ede ihe ahụ ga n'ọwa hụrụ m ya hụ. Uche ke nke m ga-ekwu ke o wee go ihe August meeting ọwụ Chief Ezumezu if no be Chief ihe ikwuru ugbu a okwu ikwuru ugbu a nwa go ụlọ ikpe ga-ama gị how ma ị hụrụ polo agbanyere kọpụ n'aka Clara ị hụrụ ya anya you know see am do you see na ịhụ ya ka ebe m ga-adị ya ọkwa gị nwa ka ebe m ga-adị ya okwu mụ na gị oge ebi n'aka Chineke okwu mụ na gị oge ebi n'aka Chineke respect inwe hụ I can't remember the last time mmadụ kpọrọ m uche. I cannot remember the last time mmadụ kpọrọ m uche. I cannot remember. Ihe na-akpọ gị. Ị na-ajụ m ihe a na-akpọ m. Akpọ okwute m. Ihe na-akpọ gị. Akpara ise m. Nwa ma ọmị ya ji akpọ bọbọ nkịtị. Ya wụrụzie ego ma onye ga-abịa ebe a mgbe ọbụla uche. No single respect. Lee na okoro mkpọ okoro afọ. Ịbịaziri gụgharịa aha ya azụmazị Chief Ezumezu. Oke na ibe ya ha kwa n'ọnụ. Ọya ka m. Chief Ezumezu na-egekwa ihe ị na-ekwu. Ọya nwa ka m. N'ụdị ole? Akpa ya dị heavy. Gazi ike my friend. Ọ dị ego. Ego amaka. Ya bụrụ na eji m ego nwaada nwoke ọcha Clara ọ ga-ajụ m ụwa m na chi m. Ọ ga-akparị m n'ike agwụla. N'ihi ya gbalịa gbakwa mbọ hụ na ị kpatara ego. Maka na onye kpara ego ya ejide okpo. Ma ị na-akpa ya ego na-ede ịma ome ede na-aghọta tọdụ Igbo mụrụ nze ma mụ ọzọ ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awecha ebe a maka ihe omume anyị bụ Mezie Obodo bụ ihe omume ahụ anyị na-etikọta uche ọnụ na-atụ alụmalụ bụ ihe na ihe ọ ga-abụ anyị mee n'obodo anyị amagbu onwe ya na mgbede taa anyị awụchala bịa fetuo oke egbe ịbịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa ị ga-ekele ka ọ bụ ị gaghị ekele aga m ekele maka na ọ gbasara nụ gị ọfụma if you like greet if you don't like keep quiet ọwụ onye anyị na nga na-eme m ka sif m yi efe maazụ shift achọghị nke oche gị metụ m don't near me no even near me ihe gị niile na-asọzi m oyi yes good kparịa agwa nonsense no money gị na-emekwa ihe a ọ onye na-eji ego na gị anaghị atọ Igbo ndị ọma Igbo dị sansa mgbede ọma n'otu unu mere eji maka na ahụ siri unu ike ebe unu nọ biko ya gaziere unu mana gwara m uche si akpagharị agwa oge niile akụkọ ihe nke mere uche eme biko enyere m unu mkpịsị nyere unu m uche lee ngo ga nọ nga nọrọ na mmiri nchi na-aba ya anya Chief Ezumezu if no be say Chief Ezumezu give me money you are pushing me to the wall agwara m gị eziokwu you are pushing me to the wall enough is enough o ruru n'ogo nke na nna agaghị anagidezi ya you know peace of mind you cannot give me
Respect, you cannot. Shebi I dey my day now you start. You cannot. And you can never. Kedu ihe a ga-akpọkwa n'ụdịrị ihe dị otu a? Uche ịkpọga m you Kedu ihe cannot. a ga-akpọ ụdịrị ihe dị otu a Clara Hey, Nwoke God Ọcha? abeg. Ịlọtala ugbu a bipụ m emego arise. No. Bipụ m emego arose. I dey my day. Now you start am. Why are you like this? Nyenu m ego, give me money. Otu ihe m chọrọ ime ka o doo gị anya, if you continue like this, I'm going to give another woman a chance. Shebi you don give Anita Ọkwa ịhụ na ihe chance. mere ebe Anita nọ yesterday. Akwa inye na Anita chance. No I'm still problem. considering Anita. Ha. I'm still considering her. Uche say you're still considering. Aka nọ her. na-atụle ya. Okay. You know, maka na onye nke ahụ ọnụ ya na-agbakwa gwangwa, achọghị m ihe ọbụla ga-stress na ndụ a. Honestly speaking, Oh, Anita only na wawawa. agbakwala ya na ọwa ihe m kwuru. No tell am. Ike gwara. Na mgbede ụnụ manụ ka anyị si eme ya mụ na Nwada Nwoke Ọcha Clara. Onye ọnụ wam kpọọ ya ụka achụ ya no far away from the truth. Mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka egorobe nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ ya gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha, nwoke na-enweghị nsogbu bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwọ na-abịa. Na mgbede a na ihe omume anyị bụ Mezie Obodo nwere ụdara anyị bịara bịa tanye eze. Anyị bịara bịa lee ụdara ahụ tanye ya eze n'ụtụtụ. Clara achọ eme ya ịma ọnwa anyị mgbawa anya masị ya calm down, don't mimi it, amịna ya. Na mgbede a ka anyị nwee ike mịa ya bụ ụdara. Ya bụrụ na ị gere ihe omume anyị n'ụtụtụ, anyị kụrụ ha ma n'isi ntu, kwuo okwu a kwụsie ya ike, kwuo ya mana o zubeghị. Maka na asị a na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga. Kedu isiokwu ọwa anyị na-ekwu okwu ya? Oke tụrụ a na-atụ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche e nwere n'ala anyị abụọ Nigeria. Levy upon levy. A na-elevi ụmụ akwụkwọ, ọkacha ụmụ akwụkwọ mahadum, ndị na-aga university, polytechnics na ụmụnne ya. Oke tọrọ a ga-atụkwa nke a, atụghịkwa nke a, ka a ga-atụkwa nke a agaghịkwa atụ nke a. Otu a ka ọ dịkwa n'ụlọ akwụkwọ nọzrị, otu a ka ọ dịkwa n'ụlọ akwụkwọ praịmarị nakwa nke sekọndịrị. Kacha ugbu a na-aga ibido skuul. Mana asị ọ na-abụ ihe karịa sị tụọ ya gịnị aka, o megburu onwe ya butere gịnị okpugburu onwe ya. Ọ na-abụkwa na anụ gbaja ọsọ agbanyere ya ajọ egbe. Ebe e nwere Clara ekwesịrị ime uche n'akụkụ ya ka o nwee ike takụlụọ ya na-aghọta ya bụ ihe ghọta udo. Na mgbede a anyị ga-eleba ya anya bụ ọghọm oke ya bụ tụrụ na-ebute, maka na ụfọdụ ndị lecturers ndị a na-akpọ ụdịrị agwa dị otu a, dịka anyị si kwuo ya n'ụtụtụ, ndị nke na-asụ ụmụ akwụkwọ ha kwụwa ego ụtụ appreciation fee. Ị na-akpọ hụ ya, ị ga-ada ewere F na-eteretị n'ụmụakatị na-eteretị n'ụmụaka. Ma ị na-akpọ ha appreciation fee, you will fail. Ma ị na-akpọ hụ ya, you will fail. A lecturer mewa birthday ya bụrụzie n'isi ụmụ akwụkwọ ka ọ ga-eburu birthday ya mee gịnị bukwasa. Ma ị na-eso hụtụ ego eji emere ya birthday, lee gị lee F, nnụmara F mara mma, anaghị esitere ya n'agụgụ. Okwu a ka anyị ga-eme gịnị, anyị ga-eleba anya. Mana dịka anyị ga-abịa nnọọ tụlee ọghọm ya na nke a na-eso aga, ị ga-agbalị nye anyị ọsịsa na ajụjụ a. Gịnị ka a ga-eme iji kwụsị oke tụrụ ndị a na-atụ na mahadum anyị dịgasị iche iche n'ụlọ akwụkwọ ndị e nwere gbaa gburugburu ala anyị? Kedu ihe a ga-eme iji kwụsị ya? Dịka onye nne maọbụ nwata akwụkwọ na-ege ntị na mgbede a, dịka onye nna, dịka onye ntorobịa na-ege ntị na mgbede a, o nweela ka isi hụta ụdịrị ihe a anyị na-ekwu okwu ya, mebe ọrịa ka ya bụ ọrịa nwee ike mee gịnị laa o ruo n'omume. Ama mme na-aghọta, ọ bụrụ bari ya asị gị n'obe ndị kọnas, anyị anaghị ebe ndị kọna ebe a. O nweela ka isi hụ ụdịrị ihe a, mebe ya bụ ọrịa ka ọ lawa. Ị ga-aga na Facebook anyị, gaa ebe ahụ dọrọpụwa kọmentị gị ozugbo. Ị garuo na Facebook gị, jiri nwayọ saachị ya maka Eko FM. Ịsaachị Eko FM gị, klikie ya kpam, nwee ike kiriwe anyị live ka ịhụ Nwada Nwoke Ọcha Clara, ihe ọgwụ na-akparị m. Where they insult me. I'm not laughing. Okwu ihe na-atọ ọchị. Lema agwa gị hụrụ okpu ndị ahụ m zọrọ gị.
All ruola time m ga-eji anakọ. Let's start from this one I gotere. Don't worry, leave this one. Ihe a would normal okpu agoro. Don't worry. It's not the original one. Ama but don't worry. Enweghị ihe ọbụla ga-akọ m na-aga ahụ. Don't worry. Onye niile ndị nke ọzọ all the whole thing I mere fake ka ọwa. Ịbịawala echi. NAFDAC ga-emerịrị gị arrest. Wepụtacha ha niile. If NAFDAC no arrest you, no go rest. They go arrest you. Wepụta ha niile, nsogbu adịghị. Akwa fake. Bring them out. No wear them again. Nonsense and ingredients. Aga-matọpụkwara gị ọnụ. Wepụtacha ha niile. Don't worry. My new man. I'm going to package it tomorrow with you. Yes, thank you. Enough. Ị nọkwala na asị mmanụ ụgbọala dị ụkọ. Okwu isiokwu. You never hear. Enwede ebe ahụrụ. Ebe niile kpọrọ ha kpochichara ya na so road empty o. Ndị mmadụ akwasara n'ụzọ. Na so road empty. Ebe nsi m agaga were tara ihe tega n'ọnụ. Ị ṅụkwala kaikai. Mbanụ ka m tinye. Kedu ihe ọ wee gara gị tanye n'ọnụ? Ka m tanye ihe n'ọnụ okpo na-eme m no kọrịkọrị. Unu eke m agarụ m ka m lọzie we onye a. Enweghị ndị mmadụ akwasara n'ụzọ. Nke inweta ụgbọala ka inwetara ego a na-agbabu ya mba ozi ha na-agba ya. Filling station lee ka mmadụ ha. Filling station ọtụtụ filling station dị na steeti ime ebe a. Mmadụ akpọla enwezuru ụkọ mmanụ ụgbọala ugbu a ndị bọsụ ime abịazie were ohere a na-akpazi ndị mmadụ eze. Ọtụtụ ụmụ akwụkwọ ozi m nwetara bụ na ọtụtụ ụmụ akwụkwọ Federal Polytechnic okwu ka ha ji alọtaga. Nsị gị mmadụ akwasara n'ụzọ. Oruola n'oge nke onye na-alakwanụ lawakwa n'oge. Lawakwa chikwa lawakwa n'oge. Ọ dị ego ịma nwa Adagbo ka ọchakala otu ihe m bịakwara bịa chọpụta bụ na oge o nwere ihe mere mgbe onye isi ala Bola Tinubu bịara buru Mike kwuo subsidy is gone. Ndị mmadụ mgbe ahụ gaa na filling station na-agba fuel na store ya. Gị na-agbakwala ịchọrọ play smart. Gị na-ebu ya na-ebukpu n'ụlọ gị gbadokwa anya. Maka ọkụ ọgbụgba. Ka ịgba ụlọ gị ọkụ gba onwe gị ọkụ. N'ọnọdụ na ị na-ebuju ya ka ibujuo ya n'ụlọ gị. Ka nga store ya ka ị ga store ya wa. Biko kwa. Akwụghị na abalị oge ọkọchị. O rugo na omume British agbago German. Nigeria adịkwala ka o si adị. Every day different story. Every day different story. Ahụ agaghị eru mmadụ ala n'obodo a. Anya ọ ga-aṅụ dị aṅụ. Biko. Obodo mmadụ na-enweghị ike n'otu a obi eruo ya ala. Nepa bilu lee ka ọha. Ka ọ dị mgbugbu ọbụla a ga-ata atasị ịtụ ya mbọ ọkwa ụsa ka ọ bụ n'ihi ya ka ọ dị ị ga-agbalị nọrọ ebe ahụ ime na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anya ara ya bụ dara ka ọ dị dadarara agagharịkwala agagharị
fejidofọ gị na-emekwala gbada anya n'ele ụwa na-ahụkwa gị yo. Every work get pay. Ọrụ ọbụla ị rụrụ nwere ụgwọ na-aghọta ya bụ ihe ọ dị mfe. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela na ya bụ ihe omume anyị abụọ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Echo FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ etikọta uche ọnụ na-atụ alụmalụ bụ ihe na ihe ọ ga-abụ anyị mee nnọọ obodo anyị amagbuo onwe ya. Ọ dị na-abịa ịbịa gbuwe oge ọbụla n'isiokwu anyị ji n'aka bụ nke gbadoro okwu n'oke tụrụ a na-atụ na mahadum dịgasị iche iche n'ala anyị abụ Naịjirịa. Oke tụrụ a na-atụ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche n'ala anyị abụ Naịjirịa. Na Facebook anyị gee ntị ozi bịara nnọọ dabata na mgbede a gezie ntị. Aha onye a bụ Diamond Okechukwu Onyi. Ọ sị mgbe ọ nọ na final year onye supervisor ịma ndị a na-edenu project ị na-ede project na mahadum ị ga-enwe supervisor onye ga-adị na-akpanyere gị anya na-ahazi gị na-agbazi gị ọwa ọrụ supervisor ịdị na-agwa gị na ịhụrụ ihe imezighị ya mee ya otu a ka o nwee ike mee gịnị dị mma. Ọsọ onye supervisor ha mgbe ahụ ihe ọ sọkwara gị dee iwu ka ọ bụ na ị ga-eji 1 bottle of Hennessy amame na aghọta ji mee gịnị wetere ya ọ wụọla tupu ya anamee gịnị ya anabata ya bụ ihe. Ọ sị ụdịrị ihe a niile a na-emegasị n'ụlọ akwụkwọ dịgasị iche iche e nwere n'ala anyị abụ Naịjirịa na ọ ga-akwụsị ma ọ bụrụ na ndị ọ dị n'aka ga-abịa nnọọ họpụta ndị mmadụ bụ ndị ga-adị na-eme gịnị na-akpanyere ụlọ akwụkwọ ndị dịgasị iche iche e nwere n'ala anyị anya. Ọkwa ị na-aghọta lecturers ndị a akarịala ha. Ọmụnwa kwuru no, ọ bụ Clara kwuru no. Gaa n'ọtụtụ mahadum dịgasị iche iche n'obodo anyị abụ Naịjirịa taa. Ọtụtụ ndị nkụzi lecturer emeenaghị ihe ntị sọrọ nsọ, emeenaghị ihe ọ ga-abụ anya hụcha otu a ya hapụ ibepụta mmiri mee gịnị bepụtawa ọbara. Onye nke nwere family problem ya ebute ya n'ụlọ akwụkwọ were ya bukwasị ụmụ akwụkwọ n'isi iwom. Lecturer ga-eme birthday ọ n'isi ụmụ akwụkwọ ịgwa ọ dị egwu. Na WhatsApp anyị n'ozi nke si n'aka Tonia Ibe ọ na-ekele mụ na Clara. Ọ sị uche ịhụrụ isiokwu anyị ji n'aka na mgbede a na ọ na-abọda ya n'oteela arụ ya o bidoro chọọ ka o kpupụ ya ka nke a si ya n'ahụ pụọ. Ọ nwere ụlọ akwụkwọ ọ kpọrọ aha ebe a si dị na Ehime Mba Nnọ na kemgbe elechara ule WAEC ndị ekwechiri na a ga-akpụ 10,000 naira iji were scratch card n'ụmụ ezetu na-agbanye ego niile ndị nne na nna kpọrọ eji lee ya bụ gịnị ule. Scratch card 10,000 scratch card eji echeki gịnị result amame na aghọta. Tupu anyị eleba ya anya bụ ọghọm oke tụrụ a na-atụ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche n'ala anyị nwere ike ịkpata, ọ ga-amasị anyị ịnụrụ ike n'ọnụ mmiri asụ gị na ajụjụ a. Gezie ntị, gịnị dị ka a ga-eme iji kwụsị oke tụrụ a na-atụ na ụlọ akwụkwọ dịgasị iche iche nwere n'ala anyị? Dịka onye nne, dịka onye nna, dịka onye youth, onye ntorobịa, nwata akwụkwọ na-ege ntị na mgbede a, onweela ka isi hụta ụdịrị ihe a anyị na-ekwu okwu ya mebe ọrịa ka ya bụ ọrịa nwee ike mee gịnị laa o ruo n'omume. Ị ga-agbalịkpa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị gazibatara anyị ozi ebe ahụ. Ị garuo na Facebook jiri nwayọọ saachị ya maka Echo FM gị saachị Echo FM klike ya nwee ike kiriwe anyị live ebe ahụ zibatakwara na anyị gịnị ozi. Gịnị ka a ga-eme iji kwụsị nọnsensị a, iji kwụsị oke tụrụ a na-atụ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche unnecessary dio n'ala anyị abụ Naịjirịa? Ọ dị ego. Mgbede ọma. Uche na Clara ndewo. Ndewo. Ihe a na-ekwu okwu ugbu a ndị o si n'aka wụ gọọmenti
n'ihi na ọwụghị m na gị ga-gị take the lecturer ka ezi ihe ka ndị secondary school ma elementary school wee maatụ. cherekene ka m ghọta gị ebe a ị ma na ihe anyị na-ekwu okwu ya ọ bụ ọnụ dịrị gọọmenti dịrị mụ na gị onye hụ ya ekwulite okwu ihe niile awụchahụ gọọmenti ama m na-aghọta ya bụ ihe ọ bụ na ị cheghị na inwe ike hụ ihe na-adịghị mma dịka nwa afọ Naijiria ị nwere ike imepe ọnụ kwuo si ihe dị otu eme igene adịghị mma Ga- eru m ntị gaa n'ihu ịghọta ebe m na-eje ebe m na-eje bụ mgbe anyị gụrụ skuul ebe 1970-80 nwere ndị a na-akpọ supervising people na Ministry of Education. Na skuul ugbu a those supervisors na-eburu moto ha drive in ha gawa from class to class. Onye nkụzi nọ na class akụzigere ụmụaka ihe. They will go to the class, see what he or she is teaching to the people, and then ask the people questions based on onye akụzigere ha, for them to know whether ma ihe akụzigere ụmụaka kụzigere ha aghọtaga ha aghọtagaghị. Ọzọkwa otu ha bịara na skuul ha ji the school curriculum ịmata ma ihe ahụ na-akụziri ndị ụmụaka ugbu a ma ọwụ ogo ha kwesịrị iru ma ọ zọghọtakwa substandard n'ihe a na-akụziri ụmụaka. So ha nọkwa ebe ahụ check the school environment whether modernist or the people, they will write their report ha dere isi the principal, ha dere isi the headmaster or headmistress. Oge onye ha ba na nsogbu na ime ihe niile America ndị Mezie agwụla ha ndị Nigeria na ihe niile anyị nwere ebe a no weak institution onwe ihe ọrụ otu enu na radio station ugbu a ma gị ma Clara you are receiving your salary because of a private station. Ya gọọmenti ka ịrụ n'alụ ọrụ ahụ ihe ma at the end of the month asakwụọla ụgwọ gị hụ ya alat ebe alat si bịa ịma ahụ subcontractors are not working. SPO ya wunye rụrụ ọrụ na federal gọọmenti ndewo chịkọlata ịnọ ya hụrụ ya anyị. So ihe na-ebe ahụ gọọmenti ka ọ nọ n'aka ọwụghị mụ na gị ihe niile anyị na-ekwu everyday na redio I want to make many of them are implemented. Ya gaziere gị ịma nwada nwoke ọcha Clara o nwere okwu nwoke a bịara welite ndị na-abịa na-akpanyere ụlọ akwụkwọ anya. Echetara m mgbe anyị gara ụlọ akwụkwọ praịmarị mgbe ahụ o nwere ka ndị nkụzi anyị ga-esikpa anyị ha sị hụrụ na-abịakwa skuul na Mọnde hụ na ede gịnị ọcha. Ha gbarala anyị ụdịrị okwu anyị amara na o nwere ndị gaji ime gịnị ịbịa. Ị hụrụ ụbọchị esi ahụ ndị nkụzi anyị na-abịacha nnọọ hazicha onwe ha hazie anyị nwa bụ ụmụ akwụkwọ otu a ozugbo ndị ahụ na-abịa kpam ebe niile adịcha nnọọ kam ndị a bịarala maakị ya skuulu gị bat enwere ike ịgbachi ụlọ akwụkwọ ahụ mana chọrọ na ihe dị otu ahụ dị ha anaghị emezi ya ya bụ ndị na-akpanyere ụlọ akwụkwọ anya. Ihe nwoke a na-ekwu bụ na ọ ga-amagbu onwe ya ma enwe ndị na-akpanyere ụlọ akwụkwọ ndị a gịnị anya. Ọ bụghị na enwe ya ha anaghị arụ ọrụ enwe ndị ga-adị na-arụ ọrụ ha supervisors ma nke ekwe na-eme gịnị na-akọ maka na ọtụtụ ihe na-eme na ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche nwere n'ala anyị bụ Naịjirịa. Ejirila ha oke tọrọ tụgbuo ụmụaka tụgbuo ụmụ akwụkwọ ndị ahụ siela anya. Some lecturers na-emezi ya ka ọ right ha. Eziokwu uche a na-ekwukwa nke mahadum a na-ekwukwa nke sekọndịrị otu nwoke ọsị na ụta skuul na gị mepe na ịma na gị ba klaasị ọhụrụ na ego ole ya ji gị rejista nwatakịrị kalawu obere a na gị bido rejista new n'ụlọ akwụkwọ 200 and something. Nwatakịrị ka na-ebido ụlọ akwụkwọ ọhụrụ na-enweghị obere nwatakịrị na-amabede ihe aprịla 200 and something. Ọ dị egwu
mgbede ọma. Uche nwa grama. Brother Oyo, ya gaziere gị nọ. Mgbede ọma. Clara Nwokoka. Ndewo. Kelekwara m Anita Eze. Ndewo. Uche. Brother Oyo nwafọ Obodo, I'm calling from Mechanic Village, Ọchị. Ihe aha a na-ekwu okwu ihe a ga-eme ya akwụsị. Eche m na obodo Nigeria anyị nọ n'ime ya. Because Nigeria kpakwasaziri ụkwụ n'elu corruption. Corruption dile n'obodo anyị nọ n'ime ya izoro n'isi mmiri. Akwa enwere mgbe ị nụrụ na before la Senate before gaa submit a bill iji ji 1 million submit ya enụrụ ya anụ. Okay, then ndị prof makela nwụta makela nwa echi ke before ya pata nwa skuul ọbụla ya wụrụ nwaanyị ị gacha kwụrụ ya ụgwọ na họteelụ ya zuzuru sokwe mụọ ụmụ amụ kedu otu o si akwụsị not talk of common lecturers and the worst thing with those lecturers n'Imo State how many of them ji first class ọ chakwa brother pụtụrụ m onye nka they should interview them. You will see that many of them I ga-achụpụta ha because enweghị ka eji ezigbo certificate bi ha dị ya. Ụmụ skuul ala sọfa ma English lecturer asụrụ ha ladị ha complete. Adịrị m brother Oyo nwafọ Obodo. Ya gaziere gị nọ brother Oyo ọ dị egwu. Na Facebook anyị n'ozi nke a si n'aka Juliet Ụzọma. Ọ sị ihe a ga-eme iji kwụsị nke a ka ụmụ akwụkwọ na-emevọ onye nkụzi ọbụla mere ụdịrị ihe dị otu a ha were evidence mevọọ ya na-enwe ike enwere ala ka esi mevọọ onye nkụzi a mebọọ ya emebọọ ewere immediate sack so ya ọ sị ndewo nọ mụnwa nabatara nke a gị ma bụ nwata akwụkwọ na-ege ntị inweta evidence mebọọ onye nkụzi dị otu a ama mme na-aghọta mebọọ gịnị onye nkụzi dị otu a agwara m gị eziokwu ike agwala gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma n'aka si n'aka Morgan James ọ sị gọọmenti iwu nsogbu anyị nwere ịhụrụ nke gọọmenti ọ ya nsogbu anyị ọ sụche na Clara ịhụrụ ala anyị bụ Nigeria this our country a na-ekwu ọzọ na-emekwu ụbọchị niile ka a na-anụ akụkọ ọjọọ ihe ọjọọ na-abawanye ọ dị egwu ahụna m nke gị Victoria Osueke oke aha gị Vicky isi ama ka ọhịa ọkwa Victoria ọ sị ihe a dị too bad hụrụ ndị lecturers ihe a na-eme na ọ dị gịnị too bad. Mgbede ọma. Ndewo. Ọtụtụ ọma. Ehihie ọma. Nga n'ihu. Oke ihe ọwụ kesi mbụ m na-akpọ unu. Atatela unu. Aha gị ọ gịnị? Aha m bụ Michelle. Ịsa aha gị bụ gịnị? Osuchukwu Michelle. Gaa n'ihu. Amen. Ọ dị egwu. So achọrọ m ịkọwa technology. Ọ dị egwu. Iteta n'ụra gị kọwa ịnọ. Mgbede ọma. Mgbede ọga m Uche. Aunty Kola hafa na. Mgbede ọma. Thank you, mgbede ọma ne. Otu m ji lee ha because ị na-eli ego ahụ datị na ndị ashi na primary school from nursery na-ama ego na-eru ogo university egbuola ha mmadụ but anyị agaghị enwe why because God is with us. Now only way nwere ike iji gboo mkpa awụ inweta a president dị willing inweta a good leader. Somebody ma akwukwo, somebody who an educated human being, putting people no beer. I tell you, those nonsense will go up. That is it. Thank you. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha. Uche onye adị ya njọ. Mana nke ọbụla ị na-eme dịka onye nkụzi n'ụlọ akwụkwọ gbadokwa anya. Every work get paid. Na ghọta? Ọrụ ọbụla mmadụ rụrụ nwere ụgwọ gị jiri F na-eterete na ụmụ akwụkwọ onye na-atụghị ego a ị ga-enwe F
I will give you F. ka a na-ekwukwa na-emekwa ya I will give you F. n'ọnụ. Na lecturer you be, you no be God. Ama m na aghọta onye nkụzi mahadum ka ịbụghị Chineke. Kedu ihe a ga-akpọkwanụ nka? Ọwa anaghị akwụ gị ụgwọ. They no dey pay you salary. Which one be all this tasị? Kedu nke a na-akpọ appreciation fee? Ụmụnna ụmụ akwụkwọ ahụ siela anya o. Ndị ọ dị n'aka mewanụ investigation nyonye kene na anya ndị ahụ na-ịwa ebe ụfọdụ ndị lecturer o nwekwara ndị ọma ya na-aghọta ụfọdụ ndị nkụzi o nwekwara ndị ọma ya na-aghọta ọ dịkwa ka anyị gaa n'ihu n'izu ọkpụkpọ oku nke a kụchapụla mgbede ọma welie olu gị ahụ elu anyị dị mma o, ndewo. St. Lucia. ọ dị egwu. Thank you. Ndewo. Ya gaziere gị nọ mgbede ọma. Hello, Uchenna. Ndewo. Clara, mgbede ọma. Mgbede ọma o. Mmadụ Abụchi esi m ọgbakọ. Gaa n'ihu ịnụ mmadụ Abụchi. Ịgwa gị nke wee eziokwu ihe na-agba anya mmiri. Ya wụ ihe anya mmiri wuru ihe ihere. Nye n'obodo anyị wụ Naịjirịa. N'ihi na ihe gbasara akwụkwọ anwụọla pee. Ọsọ ọrụ ndị ndu na-achị anyị bụ ndị nwere mmụọ agụmakwụkwọ a ga-elebacha anya n'ihe ndị a. Ana m echeta mgbe anyị na-aga school site from Otaka. Nke bụ nwa akwụkwọ ị ga-ama dresịn gị. Ị ga-ama dresịn gị ma anyị na-ebu slate. Mana ịgwa gị nke eziokwu, in fact ọ dị ka onye nke kpọburu akpọbụ. Ihe o kwuru omedi ya. Ọ bụrụ na ọ ga-adị mma enwe evidence onye nkụzi ọbụla na-aghara asị ụmụaka ụmụ akwụkwọ capture ya. Enwe office for that. Aga report. Mana ị ga-ahụkwa a ga-enwekwa ndị na-enye aka azụ. That's the problem anyị na-enwe n'obodo anyị. Biko otu akọ ha m n'ọnụ ka ndị ọzọ nwee ike ikwu. Ndewo. Ya gaziere gị logo ka ọ bụ enyi ọha. Ọ dị na Facebook anyị gee ntị n'ozi nke a si n'aka Duru Mezie. Ọ sị ọ na-ekele ọgụ uche na lọlọ Clara. Ọ na-ekele anyị abụọ n'ihe gbasatara agụmakwụkwọ Naịjirịa na ọlago idongo amami na-agwata. Ọ na-ajụ ajụjụ sị ka anyị malite kene na-ejụ sị kedu onye nọ n'isi ndị ndu anyị na-abịa ihe gbasatara agụmakwụkwọ. Gọọmenti kwesịrị ịhazi ọtụtụ ihe na agụmakwụkwọ anyị na agụmakwụkwọ Naịjirịa oyi na-eme ya ọ dị sik. N'ihi ya ka anyị bido ugbu a nyonyewe anya na mkpamkpa ụfọdụ ndị nkụzi mahadum na-akpa. Ya gaziere gị nọ Duru Mezie ya bụ chere obi gị adaala ụda na mgbede a o wee bụrụ ya Clara ka ọ dị ka anyị lebazie ya anya bụ ọghọm oke tụrụtụrụ a na-ekwu okwu ya nwere ike ibute. Nke mbụ wee bụrụ ọ na-eme ike ịgụ akwụkwọ agba ụmụaka mụrụ aha ada mba. maka ndị nke nọ na mahadum ugbu a nwekwara ike nwere ụmụnne ndị ke na-abatanụ. Ha ga-abịa na-asị ebe ọ dị obugo ụmụnne m aka ụta ịbụ nne na nna m aka ka ịkọrọ maka mmụọ ka ihe m ga-eme ma oru na esteti ke m ma oru n'ogo nke m ịbịa ha gasị chai ọ dịnụ mma na m ga-aga nnọọ gaa mụọ ahịa ma ọ ga-achọ ihe ọzọ ọrụ aka ọzọ gaa mụwa mmụọ ha na-ada mba nke na ha ga na-asị dị ọha ndị a ga na-asị school is a scam. Oke Chineke Clara ndị nne na nna ataala ahụhụ. Ọtụtụ ndị nne na nna ataala ahụhụ a gwara nga eziokwu. Uche ijisi ike zụpụta ofu onye na mahadum n'ala anyị ekwesịghị imiri gị mmanya. A gwara nga eziokwu. Ịmakwa ego ọwọ. Ị ga-ekpofu n'ofu. Ịmakwa ego ọwọ. Isi ofu onye. Dadị ya sị anyị wetakwa nke a. Ịma na ihe a na-eduba ọtụtụ ụmụ akwụkwọ ịgba akwụna. Ihe na-atụkwa ihe ekwesịghị ime. Ihe a na-eduba ọtụtụ ụmụ akwụkwọ ịma ha aka ndị nke na-aga ohi. Ego anụ ụnụ na-asị ha weta kedu ebe ha ga-aga iweta ya. Ikekwa tupu ha amalite akwụkwọ ahụ nne na nna ha ebuli ụzọ
calculate araghị ego a ga-akwụ n'ụgwọ akwụkwọ, calculate ego textbook, calculate ego ụlọ, dosa ya. Gị ma bụ lecturer abịazie, a ga-emere gị birthday, a ga-akpọ ụgwọ appreciation fee, a ga-azụkwa nka textbook eji azụbu 3,000 nke adịa ya nke gị abụrụ 4,000. ị chọkwa ịma ma ụmụaka orige nri ma ha erige nri o. Arụ assignment si adịa ya ego a ga-eji mee ka obi maa gị mma maka iwe ekwensu, maka na iwe ekwensu onye obi ọjọọ, a ga-eji ego otu ya tinye ya n'obi assignment ahụ ji ya pasị ara gị. Ọ dị ego, ọ na-eme ike ịgụ akwụkwọ, agwa ụmụ akwụkwọ ndị a ike agụ ha, ha dị tired. Maka na uche ụmụaka agbachikwa gị ike, ị gakwa zuli nwa na mahadum n'ala anyị bụ Naijiria. Mahadum Naijiria n'ihe eji eziokwu eme, ị na-eji ya ego aga mahadum Naijiria, lee gị lee F, lee gị lee gịnị F. Eziokwu ị ga-agụkwa akwụkwọ dawa nde, mana o nwere ebe ọ ga-eru ewere ego mewe ya. Tuleke na onye gara na-agụsa akwụkwọ iji ego iji azụ textbook na-ada oke ọnụ, iji ego iji akpọ ụgwọ projekti nke a mgbegbotigbo dị ya n'ime, ego lecturer sị kwụkwa kwụọ nke a mekwa nke a, ị na-eji ego iji akpụ ya. How are you going to pass? Ma practical ejiche ego eji na ego eme ya. Practical nọ n'elu practical na-enweghị isi na ọdụ. Ọ dị ego ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwete. Gaa n'ihu nye aka nwaanyị ọma. Uche n'ihe niile adaga n'elu adaga n'ala n'ihi oke tụrụ a ka na-emezi ndị nna na obi ekuru ha n'elu. Tutu ị na-ama ụfọdụ ndị enwe BP, nwa ha kpọọ n'ekwentị si obi amapụla onye nne ọkpọhụ n'ọzọ onye ma John ewo Uche ọkpọhụ na Clara ọkpọhụ na ị hụrụ aha m ihe ọ na-atọ gị n'ọnụ. Na example na no be your mate they call me daddy. No be your mate they call me daddy. Uche ndị ihe ga-eme ụgwọ m ga-eji akpọ gị daddy. You know say na daddy na person wey they give money. Kedu nke m mere iji kpọwa m Uche? Uche no be your name. Daddy no be my name. No be your name. Bobo nkịta ihe my mother na-akpọ m. Uche, you go do something. That's ihe onye na-eme ka ekwe ji akpọ ya. Biko, do something. avoid me obi adịghị mma. Ya hand like this, you no good. Ị hụrụ na this matter na adịm ka a student gị ma wụrụ lecturer. Uche gbasapụ aka. Adịm ka student ugbu a ga-edere ka lecturer. I device you. No dey like this. I device you dịka a na-elebu isiokwu anya na mgbede a. Awụ student gị ma wụrụ lecturer. I device. Uche ịkpapụta ka o si maka Chineke ma mkpọkwa gị ahụ rụrụ ịga even na you go dey beg me don't do. Kwa gị nwa. Mana o nwere okwu ibere bịa welite m. Iso na-ebutere ndị nne na nna m ọbara mgbali elu. Ọbara mgbali elu maka na mgbe ọwụla otu aka akpọga. Ọkwa BP. Ekekwara ka ewe ekekwara ka ewo nwaanyị na-agbagharị ndị nne na nna ha na-agbagharị. Onye ma nke nwa m ọ ga-adị mma kpọrọ si wetara ya 15,000 naira. Nakwa sọmiti kwa project. Last week ka anyị nyere ọ ga-adị mma 30,000. Chineke ekwekwana ihe ọjọọ. Gị nwa bụ lecturer ịchọ ide ịma. You don't want to know. You don't want to know. Ịchọ ide ịma. Ọ wee ma aha biil ahụ gị na ahụ na-atọ gị zere. Gị hụ ha agba ụkwụ ụgbọala dị mma eme nke eme nta ịmakwanụ ndị wepụta gị ego ahụ toshi dịrị ha si ewepụta gị ya mere ndị ebere ihe mere anyị ji ekwu ya bụ na otu ụbọchị aka ga-akpara gị, otu ụbọchị aka ga-eme gịnị ga-akpara gị. Okwu ya dị mkpa na etinyere ya ọnụ o wee bụrụ ya. Ọghọm ọzọ dị n'oke tụrụ a na-atụ n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche bụ na ọ na-enye ụlọ akwụkwọ ahụ ọjọọ. Ọ na-enye ụlọ akwụkwọ gịnị aha ọjọọ. Dịka anyị na-ekwu ihe a na mgbede a, o nwee na ọtụtụ ndị obi ha na-agwa ha si hụrụ ụlọ akwụkwọ a otu a ka ha na-eme na so they do. Ịkpọlite ebe a agakwala etikwala nwa gị ebe ahụ cheekwa m agwa gị lekwe ke even tutu ị ga-enweta admission elekwe ego ole ị ga-akwụ lekwenụ m anya nke nọzịrị ewezuga ugbu a bịara ọtụtụ steeti bịara na-akagbu ihe ọbụla bụ graduation ceremony. Thank God Uche ị ga-atụ nka thank God kwụ ụgwọ tishu, kwụ ụgwọ azịza, kwụ ụgwọ mma. Ụlọ akwụkwọ enwekwa field eji asụ mana ị ga-akwụ ụgwọ mma, kwụ ụgwọ elu, kwụ ụgwọ ala, kwụ ụgwọ elu, kwụ ụgwọ gịnị ala. Uche ọkwa bifi na cross gate ị ga-ahụ ị ga-ezicha those things o. Eji igba agwa ya onye ọcha. Cross gate ụlọ akwụkwọ ahụ. If you no bring am, you go back now. That one no concern them. Nke ahụ agbasahụ ha. With conscience. Elegakwana ha ezekati ebe ahụ. If you no bring am, eji ga-eziti door gị pụọ, asị gị close the door after you or before you. After
Kedu nke ọwa? Behind you. Or behind you ka ọwa? Madam Mary neighbor. Or behind you or before your. O nwere ka esi asụ oyibo ahụ. Isi mmadụ get out of my office. Close the door Get behind out you. of my office. Akwa behind you. I am Close correct. the door behind you. Okay, Ka after you. Behind you. Iyo ka imechi ya before ya wee ga ya pụzi. Behind ị ga-eme mmasị wee. Clara ga-ezu ike ma ha akwụkwọ. Mana o nwere ka esi asụ ya na Lollywood otu a. Close the door behind you. Get out of my room. Get out of my office. Close the door before. Behind me. You know go school. No dey. O nwere oyibo. Clara, you are confusing me o. You are among the people na my life ugbu a. You know? I'm not. Ihe mma ọ ga-awọrịrị either behind or after. Behind me. Kedu nke ebe a na-etinyekwa n'after? Ngwade like this. Close the door behind you. You are behind me. I will close the door. Okay, get back here. Ike gwara. O wee bụrụ ya. Ike gwara nwune. Mba gaa n'iwu nyekwu aka nwaanyị ọma bụkwa ọwụm ọzọ dị n'oke tụrụ a na-ekwu okwu ya n'ụlọ akwụkwọ. Nne na-agwa gị ihu ihe na-anapụchi ụmụ akwụkwọ na-achọghị ịma ka nne na nna si agbagharị aweta ego ndị a ka isi ha weta ka hey oke nnapụ ego a ọ na-ewetara ọtụtụ ụlọ akwụkwọ gọọmenti na ọtụtụ aha ọjọọ. Ala anyị bụ Naịjirịa si ị gara ụlọ akwụkwọ na mahadum ala anyị bụ Naịjirịa ị gara akwụkwọ na uche na-emehụ na ndị gara mba ofesi ha gara ebe a ha agụ akwụkwọ ọzọ a na-eji nke agụrụ n'ala anyị ebe a kọntinuo mana nwere ebe obodo mepere emepe ma ihe dị mma ọ wụ ịgụ nka weta ha si okay yes o reach standard you continue from there gawa ozugbo ọ na-ewetara gọọmenti steeti ahụ ọjọọ wetara obodo ahụ ọjọọ wetara ala anyị bụ Naịjirịa ahụ ọjọọ maka na ihe ọjọọ dịka ihe ọma sikwa efe otu aka ihe ọjọọ na-efe efe ịma asụ otu aka rụta mmanụ ya efe aka gịnị aka niile. Clara zuo ohi ị na-ezu ohi ihe a ga-eme akpọ Clara onye Eko FM akpọcha Eko FM akpọ obodo ya akpọcha obodo ya akpọ steeti ya akpọcha steeti Clara si onye Naịjirịa akpọcha Naịjirịa akpọ onye Afrịka ihe a ga-akpọ ọ wetu a ka a na-esi mara atụ ihe ọjọọ matuo ala o nwekwana ka Clara si mabute World Cup. Talk about that one. Asị Clara of Eko FM show more light. esi ebe ahụ kọwara ya kpọọ chọọchị ọ na-aga kpọọ joint ọ na-aga na-aṅụ mmanya kpọrọ ya a ga-akpọtatụkwa m aha nke ahụ ya na uche na-alọkwa o wetu ya bụ ihe si aga akpọrọzie ya kpọdata obodo ya si n'obodo ya bụ onye steeti Imo na onye Naịjirịa a ga-akpọchakpọ gọvanọ ya gọvanọ si na mmiri ehi ọbụghị gọvanọ eweli aka eleta ọmụnwa awụ gọvanọ ya mana enwe ahụ azụ ohi gọvanọ si amakwa m onye ọgwụ ama m onye Clara na misenda nwere ike wee bụrụ ya. Kedu ihe nke a na-akọwa ihe ọma na-esi ihe ọma eme gịnị aga ka ọ dị ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ gịnị ka a ga-eme iji kwụsị oke tụrụ a na-atụ n'ọtụtụ mahadum dịgasị iche iche na ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere n'ala anyị. Dịka onye na-ege ntị na mgbede a o nweela ka isi hụta ụdịrị ihe a anyị na-ekwu okwu ya kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma Ndewo. Nwada Clara ana m ekele. Mgbede ọma nwaanyị ọma. Nne ịlọtala. Ọma obi dị ya. Ịlọtala. Alọtala m. Ezi nwanyị. Ịlọla ya. Alọla m nwaanyị obi ụtọ. Ekele dịrị Chineke na ịlọtara n'udo ma ihe mebiela. Ihe mgbara n'ụzọ ma ihe mebiela. Ma Chineke ekwe. Kama ihe mepere na momiji ịma ọwa onye chọọchị ọ ga-emekwenye gị ihe ọjọọ. Hapụ chọọchị gịnị? Were ya okpu ya mkpụrụ n'isi na-eme arụ na-were okpu na-ekpuchi mmehie ya. Hapụ ọ gbalịkwara mma uche ahụ dị ya hot. Aka ọwụ momiji ọ wụrụ ndị ka ọzọ aka ha nanachaghị ya na ekele dịrị Chineke. So uche ahụ dị ya hot nyebere ya anya. Too much. Ochi m. Nwa dị obi ụtọ kwuye ihe. Ọ dị egwu. Ga-agbanyeghị ezi ibe ahụ kemgbe echi. Arịakwala. Sorry. Nwanne m ihe ọ na-ekwu ya ịma na asị ebe ihe ụwa dị mma ọ na-esi n'isi mmiri si n'isi gbarụọ na ọ na-enye nsogbu chekwuna onye ga-ekwu okwu ya nwatakịrị gudo onye letọrọ uwe kwuo
ya bụrụ onye otu APC asị ya go to court ihe nwere ike chụwa nwa ahụ egbufuo ya so ihe niile emego na ọwụsa ama ụta a ga-esi mee kama anyị nọ n'kọntrị ka anyị nọ n'ime ya wee anyị matụkwa ihe anyị na-eme mmiri ejula awụ ọnụ mmiri ndị isi n'isi gbarụọ ndị isi na-asa na-ele anya ezi omume na-atọ ntụ asị iwe dị Chineke n'obi so ihe niile emebie ma ihe mere na yunivesiti ọkarịghị gọọmenti pekọrọ ebe a ka ochi akwa nwasị gịnị na-egwo iwu na-ata nri nwa ya na-ele ya anya ọ bụrụ ma Chineke ga-eme ebere metụ ndị dị men on top aka ihe niile ga-adị mma n'ala Naịjirịa ebe akwa anyị ga-ebi okwu udo bi ekwe n'udo biko ya dịrị ụlọ mma ọ nga ha mmeri ya gaziere gị nọ nwaanyị ọma mgbede ọma Uche gị na Clara ana m ekele unu ndewo aha m ewu nze ohiri eshime ọmụgụnwa mapụ ndewo biko ụka ahụ na ukwu ga-ewu ka bara uru karịchaa o nwere mgbe m nwere okwu mụ na ụmụ skuul oge m nọ na-ajụ ha ajụjụ otu ha si eme na skuul otu esi akpa ha ndị achọpụta na ihe unu na-ekwu ndị nkụzi na-ana ụmụaka ego n'ọnwa eziokwu ana o merele ụmụ skuulu karịrị akarị anaghị agazi klaasị eruo mgbe a na-eme lekchọ ewere ego sọfụ ya o nwere ike klaasị ruru up to 150 ị ga-ahụ ruo up to 4 or 5 people gara klaasị regularly ndị nke ọzọ agara mkpa ha ndị na-achụ ego yahoo na-achụ ndị na-ere ahịa na-ere ndị ya rughala mgbe a na-ele exam ị ga-ahụ the whole 150 abịaju ha elecha exam were ego chịpasịcha gị were nwa skuulu dee elu dee ala ma ga-etinye ihe ego ahụ asị a na-etinye a na-anụ ị ga-enwe F ihe ahụ ebe nsogbu karịrị akarị n'ime ụmụaka ghara ịdị na-agụ akwụkwọ mgbe anyị jere skuulu anyị na-agụ akwụkwọ ji na-eme ama aka onye ga-awụ nọmba 1 na 1 course onye ga-awụ nọmba 2 and onye ga-agba overall mana ugbu a onweghị ihe dị ka ya dịka na aga imecha elu maala ndị nkụzi anara ego were ya nye onye na-arịghị ya akwụ skuulu ọ bịara onye nọ na striti ere ga ahịa na ndị ogbe emege yahoo ewere ego ya ugbu a ụmụ skuulu ndị gọọmenti Students Union Kenya ekwesịrị inwe ihe dịka academic police and ụmụ skuulu ndị kwesịrị ibido ya ndị Student Union and some people dị interested in the advocacy for right education a form academic police and nwee a station gasị online connected online so that onye nkụzi na-anụ ụdị ego ahụ amonitor ya anonymously etinye aha ya na that place ha ga mee investigate egidezie ya akpụpụta ya ka ọ ghara ịnwụ nwa skuulu o ji aka elebe ị ga-eji eji ga atụrụ na ewu chi ha ji eji chụmagụ ewu na atụrụ a ga-achụtali agụ na ịma na nwa skuulu tara area na onye nkụzi egbuo ili ndị nkụzi oyiyi ibe ya sef enye aka kwado ya so the Students Union nwe ihe arụga ha na-eme politics na-eru uru ọ bara ndị Students Union should form academic police with some advocacy right groups enwe ike jee na various institutions ma polytechnic ma colleges of education ma universities eje nga ahụ nwee ya dị independent onye nkụzi ọbụla sit ya ọp na nwata ya sọtụrụ di ya wure prọfesọ ya sọtụ ya wuru lekara ọbụla egidere akpụpụta ya dị ya disgrace ya make ya sọ na achụrụ ya n'ọrụ ọ ya wo ngo chire so ụmụ skuulu amara na nnọọ ha nwa kwesịrị ibido through their Students Union ndewo ya gaziere gị nọ uchere obi gị a na-ama mma mmiri ndị vileji m ka ọ wụọ na Facebook anyị n'ozi nke asị n'aka Precious Gold ọsọ Uche na Clara mgbede ọma o chere na ọ bụ maka na ụmụaka ndị anọ na gọọmenti anaghị aga akwụkwọ dị n'ala anyị abụ Naịjirịa na ọ bụ ihe kpatara ha nwa ji ha anaghị enyonye anya na agụmakwụkwọ ala anyị ọ sị ọga madam lecturer you people can do better ọ dị ka onye madam lecturer emekala onye nke ahụ
ọ dị ego gaa n'ihu nwaanyị ọma. Na ozi nke a si n'aka Emmanuel David bụ onye na-etu Mbaise Finance. Ọ sị mgbede ọma nọ. Ọ sị mahadum na Nigeria na Imo State wụ the less you look. The less you look, the more you see. Just I swear to God. Ọ dị ego ụmụnne ihe gwara o wee bụrụ ya ka ọ dị anyị ahụ na nke gị gabụ Udezi. Ọ sị akwụsị ihe ike Uche na Clara. Ọ sị ndị a egbuola anyị n'obi smọọlụ. Ọ dị ego nke a kụchapụla ị ga-agbalị kpọghachi nọ wee nwee ike tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka. Clara onye nke a bụ Maria Hernandez. Ọ sị Clara ịmakakwa ya gaziere gị nọ Maria Hernandez. Mgbede ọma. Ivinene ihe kwuga mana ma ọ nwere otu lecturer nwa klaasị m dechara assignment like this carry pass lecturer ahụ ekwe ana edite because ọsọ ọgbata n'ọfịs ya okwe ha abata nwata mmadụ FF ọ dị semester FF ka nwa ahụ ahụmanyị ka itinyere ka akpọ. Ndewo ya gaziere gị Clara o n'okwu gbasatara ndị lecturer ndị a come to my office. Come to my office a na-eke nri n'ọfịs gị. Ama m na aghọta ọwa ọfịs gị nso mana nwee n'ọtụtụ mkpesa anyị nwa nụrụ na ụfọdụ ndị lecturer o nwere ala ka isi bịa ọfịs ha ebido dịdawa gị aka enyi ha ị bụrụ nwaanyị adịdawa gị aka sị gị come closer adịdawa gị aka unnecessarily. Naanị gị bụrụ nwaanyị soro gaa n'ọfịs ha adọrịa gị ka agụ adọrịa gị ka gịnị agụ kpawa gị aka enyi ha lecturer ọ dị ego mana anyị ga-adị na-ekwu ihe a na-ekwusi ya ike. Otu nkwa m ga-ekpe gị bụ na otu ụbọchị aka ga-eme gịnị aka ga-akpara gị aka ga-eme gịnị ga-akpara gị gị na ụmụ nwaanyị nọ n'ụlọ akwụkwọ na-emetọsị ha eme gị jiri F na-eteretịrị ha na lecturer you be no be God. Ma ndị ke nọ na di o ị ga-amakwa na nwata akwụkwọ ahụ alụọla di marakwa na ọ gbara nga ọ bụla ọla udere ọgbara nga ịmakwa na ọ lụọla di gị na-achọkwa ịkpara nkwụ. Kedu nke wee kpara nkwụ Clara? Gị na-achọkwa ịkpara nkwụ. Uche no put words for my mouth. Mgbede ọma. Mgbede ọma Uche nwa ka mma ya zụrụ nke ọma. Ndewo. Oke ọma mara mma ya gaziela nọ. Ndewo. Clara ndewo. Ndewo. Elatala. Nwaanyị ọma ego vin Uche agbọ mma. Ọ dị ego gaa n'ihu tinye ọnụ n'okwu anyị ji n'aka. Imejiri ya iji mejiri ama ayọ ọma maka na anyị tete ekele overe dị Chukwu daalụ na ihe nụ na-eme masha anyị too much unu na-agbalị Chineke gọzie unu na-enyekwu na amamihe mọra mmụọ. Uche nwanne m ihe ị na-ekwu n'abalị a mmụọ Chineke bara gobi ga-ewepụta isiokwu a anyị ahụ na ihe eso m ndị nwere ihe na mahadum ebe m na-azụ ụmụ na mahadum adụgidela m afọzie ma nrekwa ụyọ m ga-ebi ịgwa gị eziokwu aka kacha ndị skuulu mahadum ke steeti ime anya Chineke nna nke mala si ya ụmụaka memara eme clearance ha emechaghị ga-ekwụcha HOD ke fọ kọzọ bara ya kagbuo niile akwụrụ chinubido ha kpiche kpụma ha nne megidekwa ka ọzọ afọ ka ahụ fụkwa ka ọzọ abara kụwụla aka ụka nnọba ha kwụrụ chi ha kpa isi ka nwa ga-akwụgharị ha kwa ihe niile ha kwụrụ akwụ na mbụ anakpa nje gwa gị egwu ụka risit gị na ebe ya si gị kịtawe gị data na sada anya ha bịala ka ya ga-anụ ka ya eri ihe ga-ekwuda ya gị gba rịpọtụ elu gba rịpọtụ ada n'ebe ọ na-eje mana ajụ studenti nọ na ele ihe eji arụ na skuul ele ihe arụ ga ha ele ihe ọrụ ha gị were rịpọtụ jee na House Assembly eti ya n'okpuru okwu ahụ laa mmiri ibu nke nwa mmiri ike itile echi ajụọ gị aha nwa gị ahụ gị kwuo ya ekwuo na skuul ahụ ka ya gaala na so ọrụ ga mkpu anaghị anụ na ya ọrụ nwere ike iche ojigbo ọ ga-arị mma tụrụ nọ na skuul arị too much
nkea amazikwa eji eme ya eme. Ndewo. Biko rutisie na ike ka skuul a chenjie ka anyị nwee ike ṅụrụ mmiri tọwakwa n'iko. Ndewo. Ya gaziere gị n'nwoke ọma. Na Facebook anyị tupu anyị aga wetara gị akụkọ ụwa na nke a si n'aka ihe nwe eze nke ọma. Ọsọ uche Clever na adịcha m nnọọ yọng mana ana m ekwu okwu ka okenye. Ọ dị egwu. Ọ si nye Clara rest of mind. Biko, thank you. Na anyị na-eme ọfụma, aka ipuo ya up. Chineke ga-aga n'ihu na-enyere m aka ọkpọhụ Clara. Ndewo. Gaa n'ihu. Na nke a si n'aka Evangelist MC Taproot. Ọsọ Taproot. Ims. Ọsọ uche na Clara ike gwụrụ na nke ikpeazụ mana ya dịwa. O wee bụrụ ya. Ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa n'ihi ya nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. Nze ma mụọ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya ọ daa atọ ntị n'ala anụrụ ikuru ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 9 nke ọnwa 9 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara n'ọlecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Imo atala isi mmadụ 15 ị ga-anụrụkwa na gọọmenti steeti Abịa amachiela ihe ọbụla bụ mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ nọ n'oge agụmakwụkwọ nọzrị ị ga-anụrụ n'otu egwu bọọlụ Nottingham Forest ahọpụtala Anje Postecoglou dịka onye nkụzi otu egwu bọọlụ ha ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha opekata mpe mmadụ 15 bụ ndị ụka ama Jehova anwụọna n'ihe mberede okporo ụzọ bụ nke hịọtụrụ kpọmkwem na akwa mmiri Awụmamma Bridge dị na steeti Imo ya bụ ihe mberede okporo ụzọ a ka asị mere dịka ọ fọdụrụ nkeji 15 ka ọ kụọ elekere 7 nke abalị ụbọchị Mọnde ụnyaahụ akụkọ a nụrụkwuru na ihe kpatara ya bụ ihe mberede okporo ụzọ a bụ n'ihi mkpọkata isi ụgbọala ukwu tirela dara iwu okporo ụzọ na ụgbọala bọọsụ bụ ndị ama Jehova kpọkatara ya bụ ndị ama Jehova bụ ndị si obodo Agwa dị na kansụl ime obodo Uguta nke steeti Imo ka akụkọ kọrọ na ha nwere ihe mberede okporo ụzọ a dịka ha si ọgbakọ ekpere ha ji enwe kwa afọ ọbụla alọta bụ ọgbakọ ekpere hiri odo n'obodo Uli nke steeti Anambra ya bụ akụkọ a nọrọ gara n'ihu kwuo na ndị niile ụgbọala bọọsụ ahụ nwere ihe mberede okporo ụzọ bụ nwụchara n'ebe ahụ n'otu ntabi anya
ebe ebu ozu ha ozugbo buga ya n'ụlọ ọba nchekwa ozu. Ka ọ dị, onye isi oche kansụl ime obodo Uguta nke steeti Imo bụ Ifeanyị Nnanị akọwala ihe mberede okporo ụzọ a dịka ihe jọgburu onwe ya. Onye jibu ọkọlọtọ otu Labour Party zọọ ọkwa gọvanọ steeti Imo bụ Atan Achọnụ anọrọla n'ụbọchị Tuzdee taa kụwa akị nsugbe ma kpuo na ọ bụ ndị gọvanọ enwere n'ala anyị bụ ha nwa na-ekwu onye ga-eje n'ụlọ nzukọ seneti, onye ga-eje n'ụlọ nnọchiteanya ala anyị na onye ga-eje n'ụlọ nzukọ omeiwu steeti ndị enwere n'ala anyị. Ya bụ Atan Achọnụ kwuru na ihe mere o ji wee dị otu a bụ na ọ bụ ndị gọvanọ ajiji ma jiri mma ma abịa n'ihe ọbụla gbasatara ọchịchị kansụl ime obodo, maka na ọ bụ ha na-atụ ihe na-eme na kansụl ime obodo ndị enwere n'ala anyị. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, ya bụ Atan Achọnụ bụ onye bụbu onye omeiwu kwuru na ndị Naijiria ga-ahụ nke bụ ezigbote ọchịchị onye kwuo uche ya ma egbochie ndị gọvanọ enwere n'ala anyị ịdị na-atụ ihe na-eme na kansụl ime obodo ndị enwere n'ala anyị. Gọọmenti steeti Abịa apụtalakpu ya ha na mmemme graduation ceremony a ga-adị na-emezi na steeti ahụ ga-abụ naanị maka ụmụ akwụkwọ gachara akwụkwọ praịmarị 6 na agụmakwụkwọ SS3, ebe ha kpụrụ ya ha na o nweghịzi ihe dịka graduation ceremony maka ụmụ akwụkwọ nọ n'oge agụmakwụkwọ nọziri na steeti ahụ. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Oke Kanụ bụ ya mere ka ọha na eze mara maka nke a dịka ọ na-akọrọ ndị nta akụkọ ka ọgbakọ ndị otu kansụl ọnụ na-eru n'okwu na steeti ahụ nwere siri gaa, bụ ọgbakọ gọvanọ steeti ahụ bụ Alex Oti hụrụ maka ya. Ya bụ Oke Kanụ kwuru na mmachi ya gọọmenti steeti Abịa machiri mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ dị n'oge agụmakwụkwọ praịmarị 6 na SS3 bụ maka ụlọ akwụkwọ ndị nkịtị nwe na ụlọ akwụkwọ ọhaneze nwe na steeti ahụ. O kwuru na nke a bụ iji zọpụta ndị nne na nna n'aka mkpagbu ndị nwere ụlọ akwụkwọ na ndị nlekọta ụlọ akwụkwọ na-akpagbu ha. Onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike ahọpụtala Oriakụ Nancy Nathan dịka onye ga-adị na-arụgodi ọrụ dịka onye isi oche ndị ọrụ n'isi obodo anyị bụ Abuja. Ọ bụ onye enyemaka Nyesom Wike bụ Larry Olayinka bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị Tuzdee taa na Abuja. Ọ kọwara na nwaanyị abụọ Oriakụ Nancy Nathan ga-adị na-arụgodi ọrụ dịka onye isi oche ndị ọrụ isi obodo anyị bụ Abuja tutu ruo mgbe a họpụtara onye ọzọ ga-abịazi buru oche dịka onye isi oche ndị ọrụ n'isi obodo anyị bụ Abuja. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na a họpụtara ya bụ Oriakụ Nancy Nathan n'ọkwa dịka onye jibu ọkwa bụ Oriakụ Grace Adeyilo nwụchara n'abalị mbụ nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. Ka ọ dị, tupu ahọpụta ya bụ Oriakụ Nancy Nathan n'ọkwa, ọ bụbu onye permanent secretary na ngalaba Youth Development Secretariat n'ụlọ ọrụ isi obodo anyị bụ Abuja. Ọ rụọkwala ọrụ dịka onye isi oche na ngalaba Finance and Administration n'ụlọ ọrụ minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja. Ụlọ nzukọ seneti agbala onye senetọ na-anọchite anya Kogi Central n'ụlọ nzukọ seneti bụ senetọ Natasha Akpọtu-Uduaghan na ọ gaghị amalite ọrụ n'agbanyeghị na ọ nọzuola ọnwa 6 akwụsịtụrụ ya ọrụ. Ya bụ ndị ụlọ nzukọ seneti kwuru ya ha na nkwụsịtụ n'ọrụ ahụ akwụsịtụrụ Natasha ka dịkwa ire tutu ruo mgbe a kapịachara ya bụ okwu ọnụ n'ụlọ ikpe, bụ mgbe ndị ụlọ nzukọ seneti ga-enwezi ohere tụlee ma Natasha ọ ga-alọghachi ma ọ bụ na ọ gaghị alọghachi n'ụlọ nzukọ seneti. Postecoglou ekwetala ịbụ onye nkụzi otu egwu bọọlụ Nottingham Forest dịka ya bụ otu egwu bọọlụ Nottingham Forest chụpụchara nwa amadi ama dịka Nuno Espirito Santo. Ya bụ Ange Postecoglou bụ nwa afọ mba Australia dị afọ 60 eburula oche ugbu a dịka onye nkụzi otu egwu bọọlụ Nottingham Forest dịka otu egwu bọọlụ ahụ na ugbu a na-eme nkwado maka amamaka egwuregwu bọọlụ ga-adị n'etiti ha na otu egwu bọọlụ Arsenal na ngwụcha izu ụka na-abịa abịa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na Ange Postecoglou a na-ekwu okwu ya
du otu egwu bọọlụ Tottenham Hotspur mabute iko Europa League na akọmbọọlụ afọ 2024 na afọ 2025 ebe emechara chụọ ya dịka o ducha otu egwu bọọlụ ahụ gbaa onye nke 17 na amamaka Premier League gara aga. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ o zochala ma gbachaa a sị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa sị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anọrọ mgbe m wetara gị akụkọ kpụrụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Imo atala isi mmadụ 15 emekwara nke nọrọ na gọọmenti steeti Abịa amachiela ihe ọbụla bụ mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ nọ n'oge agụmakwụkwọ nọzrị. Emekwara nke o doo gị anya n'otu egwu bọọlụ Nottingham Forest ahọpụtala Ange Postecoglou dịka onye nkụzi otu egwu bọọlụ ha. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ eme na ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa
ya kpọnna nnọkọ anyị na gị na nke mgbede taa gbalịa chebiri anyị n'ụtụtụ echi bụ mgbe anyị ga-alọghachi ọkụ elekere 7 mgbe anyị lee redio bụ mgbe anyị ga-ewetara gị akụkọ ụwa na nke o jiri nkeji 30 gata elekere 7 anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Anyị akụọla ya bụ nkwa n'isi egwu n'ihi ya ị mara asụ gị sụọ n'ikwe na ị na-ama ya asị sụọ ya n'ụkwụ gị mkpa amami na nghọta o wee bụrụ ya nwaada nwoke ọchaklara achọkwara m iji ohere agwa gị tata ga-abụ the last day ị ga-akpọ ha m Uche. My mother mụrụ nji akpọ mbọbọ nkịtị you don't dare call me Uche like that. Clara wee merụbeghị m ihe ọ ga-abụ mme ga-etugide ma ga-etuo m ahụ ọ rụrụ. Uche okenye agụrụ gị kenye mma gị na mpa gị gụrụ gị Uchenna ka agụrụ m. Thank you. Uchenna ka agụrụ o nwere ebe nwoke ga-etoru akwụsị ịkpọ ya Uchenna akwụsị ịkpọ ya rinne m ya. Mana mkpọ gị ihe baby na gị si that she no baby you. Find something good kpọọ m. Ngwa kwa ihe nchọka mkpọ gị. Chọta ya. Our assignment m na-enye gị find something good kpọọ m. Ihe ọ ga-abụ ịkpọ otu amara si yes. Nke mgbe ọbụla uche kedu dị ihe ọwụwa osule gị o. Osule gị. Oh my name akpọla m ya. What did they call me? Eji m akpọ gị Kla. Onye eze mkpọga. Och. Akpọla m Och. Ọ dị ebe onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achụwa na ewere nchi ndị ụnụ nụrụ olu ha na mgbede enwekwanụ ndị ọzọ wụ na-abụ eme nwa na onwe m Uchenna Clever ọnụ ọha nwa gara mma ya zụziri nke ọma nakwa anyị wee na-asị ka ụbọchị taa bụ Tuesday Nkwọ gaa n'ihu na-amara gị ma ndewo.